ihe agụ ji eme ire dị ya na mbọ, mana ọ bụkwa mgbe ụkwụ jiri agụ ka mgbada ji abịara ya ụgwọ. Ya ka o ji abụ onye kpọọ onwe ya oke nwe olu gbachụgharịwa ya, maka na nwa ọkụkọ ọcha da mmanụ ma ya arụọ. Ntị adịkwa onye ọbụla bịara na be gị, o wee bụrụ na enyi onye ahụ enyo n'aka ya adịcha ọcha, na ọ na-arụrụ aka na ihe ọjọọ bụ nke ya, ekwekwala ka onye ahụ bisa nwa gị aka n'isi n'ụdị egwuregwu maọbụ n'ụdị ọbụla. Ma ọ bụrụ na ụmụ gị pere mpe, olileanya ụmụaka dị gị n'aka, ndụ ha ka dị gị n'aka, akara aka ha dị gị n'aka. Ọ bụ nyanwa ka iji wee bụrụ nne na nna ha, nyanwa ka ha ji wee si n'aka gị wee pụta ụwa, maka na ama na ị ga-emenwu ihe dị n'aka ha. Gị nwa ka ọ dịrị ichekwa ụmụ ihe na-ata mkpọrọ aha tupu ha etolite marazi ihe onye chọrọ iji nke ya ma o mere. Onye chi ịla n'iyi ọ laa n'iyi, onye chi ịma ihe ọ mara ihe, maka na gị na ha ga-ebigide ruo ebighị. Onye werezi aghere ya ma ọ bụ akpịrị wee laa akara aka ya n'iyi, onye ahụ ka ọ dịrị mgbe ahụ ọ gbasazie gị, maka na ịgba na mbọ mụọ oke gị unu ichekwa mara akara aka ha oge ọ ka nọ n'aka gị. Mana ọ na-abụ ihe iju anya na o nwere ọtụtụ ndị nne na nna dị iberibe na ndị dị aghere ya, ndị na-amanye anya egwuregwu na anya rọrọ arụ, ndị na-ewe ihe niile bụ egwuregwu ndị a na-esi n'aka ha nara ụmụ ha akara aka ha, ọkachasị ndị nke bụ staa oge ụmụaka ka pere mpe, oge ọ ka nọ n'aka ha. Mgbe nwata tolitezie kpawa agwa ọzọ, mgbe ahụ tigharịwazie chọwa ebe a ga-agbara ya afa, chọwa ụlọ ekpere ọ ga-aga, mana ọ kwọpụghị mmiri mgbe ọ ka dị ya n'ụkwụ. Eme anyị na-eji n'akara ya gbazuru ahịa. Mgbe chere ka m kọọrọ gị, oge Onyeka na Nzube ka bụ ụmụaka, oge ha ka pere mpe, ha dị naanị afọ 11. Ụmụaka nọ n'ihu ụlọ ha otu ụbọchị na-egwu egwuregwu. Obere oge otu ụgbọala agbafee bịa chigha azụ gbakpọọ n'ihu ụlọ ha. Onye nwe ụgbọala bụ onye a na-enyo enyo n'obodo ha, ọ kpatara ego mana aka ya adị ọcha. Nwoke a gbuturu obere oge n'ime ụgbọala ya wee rituo. Ọ gara bịa n'ebe Onyeka na Nzube nọ na-egwu egwu. Nne na nna ha nọ n'ime na-elepụta anya, ịma na ọ na-abụ ero ga agagbu ala ọ gapuo na mkpu. Ka nwoke a rutere n'ebe ụmụaka abụọ anọ, ọ malite jụwa ha ka ihe unu na-akụ oge nọ n'ime ụgbọala m, ka ihe unu ji m ekwu. Ụmụaka ele onwe ha anya sị na onweghị ihe ha jikwa ya ekwu na-egwuregwu ka ha na-egwu. Ọ na-eme ya n'ụdị egwuregwu. Ụmụaka enwe ọnụ oghe maka na onweghị ihe ha kwuru. Ka ọ na-ekwu okwu, nne na nna ha esi n'ime ụlọ pụtasịa na-achị ọchị. Ha na-akpọ ya chief maka na obi ha na ọ bụ njakịrị ka ọ na-ama. Chief asị na ya akpọ ụmụaka ala ugbu a egwu aba ụmụaka ahụ, nke a na-akpọ Nzube were gbalaga na-ebe ọchụ ya nweta ya. Nzube gbalaga gazuo, ojidezi Onyeka kpọrọ ya na-apụ. Onyeka na-ebe, nne na nna ya na-achị ọchị. Ọ sị ya na ọ ga-ekwurịrị ya ha na-ekwu, kpọrọ ya gaa n'ebe ahụ ọ dị nwere ụgbọala, mepee ụzọ ụgbọala tinye ya n'ebe ahụ mechie, wee sị ole nke ọzọ ahụ Nzube. Nne na nna ya aka na-achị sị na Nzube ebuo owu na ọ na-atụpụ ụjọ ofe. Nwoke wee lachighi azụ n'ụgbọala ya, gbachisie tinte glaasị ụgbọala ya, nyara Onyeka wee pụwa gaa tụkwawa obere tụgharịkwa chighata azụ. Ka o chighara azụ otu Nzube achịrị biskiti aka abụọ, ọ tọọ n'otu atọ na-ata. Nne na nna ya na-achị sị na nke akwa na Nzube na Onyeka tara mana ọchị ya nyere ya. Ka e mesịrị n'ụbọchị ehihie ahụ, Nzube na-ajụ Onyeka ka ihe nwoke ahụ mere ya, ka ebe ọ kpọrọ ya gaa. Ọ sị na onweghị ebe ọ kpọrọ ya gaa, nọ n'ime ụgbọala ka ha nọ. Nwoke were hanki white fee ya n'isi ugboro atọ, sị ya ọkwe hụrụ gị ihe unu na-ekwu. Nwazie ihe mere nwanne ya ji wee gbawa ọsọ, ọ sị ya na ya makwa, wee bịa were biskiti nye ya. Akpọọ ya egwuregwu. Ọ bụzi ka chi na-ehu na-aga, nwatakịrị ebido kpagheri nwa agwa wee bụrụ etu a ka esi were nara nwatakịrị akara ya. Nwatakịrị anaghị akpọ, onwezi ihe aka ruru ya. Agaghị m akpọ okwu aha maka nkọrọ gị ka o si adị. Ụdị mmadụ ya bụ ndị na-eme ha yiri les, ha atọkọọ ya akwara ha sinetọ atọkọọ ya were ezi uche mara ma eriri ya eri ma atara ya taa ma mere ya amị. Ụmụ ọgba ya etochaana, onye ọbụla pụọla mara ebe ọ nọ, mana onwezi ihe aka ruru nwata. Mana ha amaghị ebe mmiri si baa n'opi ụgbọgụ, maka na ọ bụghị ndị nne na nna niile nwere uche, ma ya fọdụzie akọ eji ama anya egwuregwu na nke arụrụ arụ. Enweghị uche ịma na ọ bụghị mgbe egbujiri ka o ji akpọnwụ. Gee m ntị, ọnwa Disemba ka anyị nọ n'ime ya. Anya na-achọ onye ọbụla ọkụ, onye ọbụla chọrọ ibute etu ọbụla o si wee dị. Ikwe asaa n'anya, ihe ahụ ị na-eche na onwe ihe ọ bụ nwekwara ihe ọ bụ. Ọ bụrụ na ụmụaka gị ka pere mpe mara ebe ha na-aga na onye na-emesa ha aka n'isi, ma ọ bụ onye na-egonye ha ihe ka ha taa, anya saa anya gị ruo n'ebe ha nọ. Na ụmụ mmadụ mụtaziri ọghọrọ ọzọ, mana ebe ọ bụ na ya bụ dinta amụta na-agbanwe atụ ya atọ, gị nwa bụ elekentị ọba kwesịrị ịmụta efe nwa ebe ya ebe. Maka ọ bụrụ na agwọ emeghị ihe o ji wee bụrụ agwọ, ụmụaka ga-ejikwa ya were kee nkụ. Ntị adịkwa ya gazie.